Ọhamadike Barrister Ifeanyi Chukwu Aladogwu, Legal Advisor, AIA Ambassadors Club of Nigeria. Ife mekwana ga-ebi.